ụmụ boy ndị ọcha ụfọdụ a na-ahụ na plantain rọba plantation so ihe niile ahụ ihe ejide nna nna anyị mụ na gị wee mee ha were na-agba mgbere mmadụ wee mee ka nnukwute ego oruzie mgbe ihe owu ọrụ bịa kra bazie ebe a ka esi nweta ndị isi ojii na-apụta ma na Netherland ma na France mana ndị nọ na kere ha gasị ndị America gasị those blacks niile na-afụ nna nna m na gị ịghọtara ya maka na originally the climate there does not permit black ịghọtara ya so mgbe ha bịa gbazie ndị be anyị n'oru ụwa na-etizi mkpu na ka esi aji mmadụ emezi atụ mgbere ha na-edetakwa nnukwu ego elotakwara na onye na-akpọ John Hobson bịakwara ebe atụọ mgbere mmadụ onye nwa bụ the father of Liverpool emechakwara enye national award so ọ bụrụ ya ka m chọrọ ịkọ na mana ihe na-achịkwala gị bụ na-emesiara wee gbaa ndị a niile oru so mgbe a bịazi gbaje ndị be anyị oru anwa anyị bụrụ oru na ana be anyị ụfọdụ ndị nna anyị ha wee na-eprotest na ihe ha na-eme anyị adịrọ mma apụta ka e gbuchara ndị a ndị ọcha ahụ dịka nsi gwa na ha kere nwe ha ụzọ ịtọ ofu owu ndị gọvanans ofu owu ndị na-atụ mgbere mmadụ ndị biznesmen ha ofu owu ndị nke wụ mishọnarị so ndị nke mishọnarị abụ ndị baziri n'ụdị ha isutan so ndị mishọnarị ha dụtọ n'ọtịrị grupu na-alụkọ ọrụ in one ndị nke biznesmen ha mechazi mgbe a kwụsịrị slave trade ha werezie ego ha je goo ma Chevron goo ma oil companies ndị na-emetụkwa ego back to Igbo land nwere idea ndị nke mishọnarị you know na Catholic Church n'aka na-eremiti ego to Rome which is you know so ọkwa investment ndị ọcha ji ewere akụ na ụba anyị na-ewe naba ndị nke bata na governance ọ ndị nke abụ ndị ha nachigasịrị azụ asem na slave trade agwụda ịghọtara ya ndị anyị si na ọchịchị na ha enweghị independent dịka esi abụ ya n'olu be anyị then mana the other two group nke ndị missionary and the group ndị businessmen ndị agụcha ma oyi wel anyị ndị a niile wụ kanọkwa ịghọtara ya so mgbe ahụzi ndị ụtọ na ndị missionary wụ part of them agbụ ahụ ka ha bịa ka ahụ ka ha jụ na ha chọrọ ịdị against their masters eje kpọọ ndị nke Anglican the same thing akpọọ ndị Methodist asị the same thing iwee wee ụfọdụ ndị nna anyị ha ewee bụrụ ha niile wee jebe ịkọta ekpere mana egbo ndị egbukwa na saịdị ahụ wee kpụta ha ndị ịkọta ekpere I think 107 ịkọta ekpere ebe a ka abịachi wee mee mass gbuo mass burial egbori ha niile ọ ndị nna nna anyị ha ndị a mpọsịrị afa nwụ ndị nọzinụ gọọji nye ha n'usoro ọdịnala ifuru ihe dị na ya apụta ka enyechazi ha wee si no na ebe ọ bụ na ndị ha obere dị iche iche ha na-ejegasị n'oruziri mgbe maka na ha chọrọ ịdị against government of the day ha wee reject them si na ha na-enyesi ụka ebe a ka si ebe nationalize wee register as national church na-ekwu etu a ka afa si wee gbanwegide wee ruzie kịta ọ na-azazi Godian religion ịghọtara ya so ọ ihe nchọ ka akọwala gị no persecution emere ndị be anyị and nke ọzọ ọbụla ihe eji bido Godian religion bụ na mgbe mbụ ọ bụ sọ ndị nna ndị ụmụ nwoke na-eje n'okwu mmụọ ụmụ nwaanyị na ụmụaka nọ n'ụlọ amara ihe a na-eme so ọ dị izi ịkọnvat ha mana today Godian religion mere ya like mmecha program nkịta ana m eje Godian religion yes ebe na Godian religion enwere ndị okenye ụmụ okorobịa ụmụ agbọghọbịa ya ndị nne nwaanyị na ya ụmụazị na ya so onye ọbụla ga na-anụ nkụzi a n'ofu mara ihe a na-eme okwu onye ọbụla esi ike mana ihe mere ndị ụka ji wee kọnvat ndị nne anyị ha na ụmụaka mgbe abụ ezite ha n'ụlọ akwụkwọ ka ha mara ka esi agụ ka esi ede asaba ha isi maka n'ihi na ha ghọtara ihe nna ha na-eji eme n'okwu mmụọ ghọtara ya so Godian religion bịara ka ọ correct ya the abnormalities ka ụmụazị ma ụmụaka na Godian religion anyị nwere children class ebe a na-akọwara ụmụazị ihe gbasara ọdịnala bido na nwa ghọtara ya by so dị ma nwoke ma nwata ma ụmụaka amara ihe gbasara ofufe nsọ otu chi so ihe Godian religion nọ. Thank you. All right. Due to our time, this will be our last question. So a rumor is going around that soon you will be ordained as a Godian religion priest. Can you clear the air? Yes. Yes, that is fact. Ihe mere n'obu na dịka my love for ihe gbasara ọdịnala. Recently, I brought here this month. I enrolled myself to be ordained as a priest in Godian religion. I've only watched some of my programs for Eziokwu TV Plus, more on YouTube. You have my house.
Now I'm a member of Golden Religion many years ago. I know here, member my house. Then I remember our birthday, December 1 last year. I know here. And in this year, remember our birthday this year, December 1. I got up here. In fact, in this year, the higher because now more priests will be invited. So get can come here. Yes, I will no longer know. Yes, as he stand now, and may judge Basalo able Oden Church. Thank you. Right, viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number showing on your screen. Ogbuefi, thank you so much. Thank you. We are happy having you here today. Thank you. Before we go, any advice for our viewers? Yes, I'm going to advise you to my viewers all over the world. One day, you don't seek an ordinary goes. I don't know what you hear. I do so. You can actually visit my YouTube channel. You will learn a lot. Only hope na na kuzi basala ordinary Igbo I met Baraka in the past. Obo gwanu na ebe obu na eno. Na Golden Religion ni akwụkwọ ọdịnala. Biko kabarụ ka ị na-eje. Ka ịmụta ka esi eme ọtụtụ ihe n'onwe gị. Na Golden Religion anyị na-emekọ ihe niile ọnụ, anyị na-achụkọ aja ọnụ. Na Golden Religion ọ bụ na enwere ana ndị ichie. Enwere ebe a na-achụ ndị ichie aja. Enwere ana ebe a na-achụ aja n'afa mmadụ dum. So collectively, anyị na-anọ from time to time chụọ aja n'afa all the members. Like last Sunday, anyị mere mmemme ọfọ n'oge. Dọtara ya? Na Oraifite station as we speak na ọmụ awụ station chairman. So kedu ihe na-ekwu maka ya? Ka ị na-anụ olu a na-pay attention n'ihe gbasara Igbo spirituality. Na mụ chọrọ iwe priest na Golden Religion does not stop activities anyị na-eme Ugochi toward na temple. Our temple is still there functioning. However, as a priest, ọlụmọbụ ụbọchị ofufe ejem je chụọ aja. Then on Sunday ụbọchị ofufe na Golden Religion. Then ụbọchị ndị ọzọzi then anọkwa na temple wee lụọ ọrụ mmụọ ndị ọzọ dị iche iche. Ya gazie. So ọ bụrụ nwere ajụjụ ị nwere eju m send them message na WhatsApp numbers ndị anyị maka ndị ejiri ya 0805 7837 672 ka m kwụsị ebe a ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwa eburu oji eji wee chụ aja emechaa na ọ ya ebu ome. Udo dịrị unu. Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Mwachukwu Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nibo, precisely. Okay, to start with, I would say thank you for using that word, creative. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed them. I happen to be one of
3 executive directors in framework architecture. Framework architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay, framework architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environment associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay, to reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. I mean, any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070-6465-2451. I repeat, 070-6465-2451. Or you can also contact us through our email address frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you.
ji na nchabu inugo maka eze nwanyị ihe ji na nchabu arụsị eze nwanyị ihe ji na nchabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu mmụọ karaka mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu. Yeah, good morning, viewers all over the world. My names are Ogbuefi Eze-Ana Rifte. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Eze-Ana, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo. Our altars, you know, Igbo spirituality, we have altars no kumodi chiche, like Okwedo, Okulasi, Okumodi chiche, even the same thing with the one that is in your village. You know, place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship, for him, he is not in support. So I'm here today to react to some of such comments that look, world over, every spiritual movement, they're all reforming. Let me draw your attention to Catholic faith. There's what they call Vatican I. During Vatican I era, the priest, Manako Latin, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, Catholic they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. He face the altar, back people. Anytime they want to give blessing, like Dominus Vobiscum, he will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things. And the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with the other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India. Like modern temples.
So there was so many reforms. So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka and rest of them, many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard, because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix. Crucifix. Why the Anglican, exterior of Anglican and Catholic look alike, right? But there is different, because in Anglican, you will only see a cross. You will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinana to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contesting, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your children and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things, and even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sects and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Ghanaian religion. Look at it. You see it and watch the next video. You will see watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see everything. The environment is nice and very conducive, so that everybody, it will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice, and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Pụrụ Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs.
those worship songs, the only thing is that we recognize Chukwu. We don't recognize Jesus. That is a third difference. So, and if you look inside our interior of place of worship, you will see our Nzu is there. Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because we will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, we still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day. You know your match of you are chilling your nature. And that's what I can do. That's what I want to do. I'm going to be baby. I said, Chile, Zoom, Yama de Muru Neke, Yama de Muru Glory, Yama de Muru Nafo, Yama de Muru Napo, Yama de Muru Nafo. This is the way about the Yama de Verade, Yama de Verade, Chile Verade Yama, Chile Kawala Rosso, Yama Hina, Chile Gozilla, Chile Gozili, Chile Maguzu, Usu Yama de Verade. Usu people of the Drake. You are coming in a job of Chineke Bezuke, Chineke Gossi, Chineke Beredema. God bless you. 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 Chineke Beredema. Chineke wana supposed to be Abasa, look at the fact that one and says, he can also the world.
you loving me. Say the feeling is permanent. I said you lie, so I don't need to do too much. Viewers all over the world, as you all know, my name is Eze-Ana. If you have been following me on my social media teachings and propagation, I made some lectures in the past that the white people, they never love us, and they will never start today to love us. Even in the religious houses, you will see them treating us like garbage, to show us that their claim love that showing us is fake. What they are interested in us is what they will take from us. But genuine love, without fear of modern camera, knowing fully well that the international cameras are there taking them, they don't really care. How do you think that they will love us? I want you to watch this video and tell me what you think. That even in the religious house, they are treating us like this. Remember our own brother, Eze, that's supposed to be at the seat of papacy. They push me away. Watch this video. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. Viewers all over the world, as you all see, like we used to tell you all many times, yes, I have said it times without number, that we Africans should wise up. Lots of lies was told against our spirituality. Now let's use this case of Jesus, pictures of Jesus. We have many of them, more than 10. But I can tell you, have you ever asked yourself these questions? We should stop this blind faith of a thing. Have you ever asked yourself, who took this picture of Jesus? Okay, have you asked yourself, we are told that Jesus existed for over 2,000 years ago. Have you ever asked you, who is the photographer? Who snapped the pictures? Even if you go to Google, you will notice that
This photograph we are seeing now, pictures we are seeing now, videos we are seeing now, is not up to 1,000 years. Now, who took these pictures you are seeing on social media as pictures of Christ? I know here various homes, you see it. In parishes, in churches, you see them. Those pictures, do you know that those pictures are not Jesus' pictures? Do you know? Do you know that even that personality of Jesus, when that personality existed, there's nothing like pictures. Now, today, you go and get some of these pictures, known actors. Nollywood actors, Bollywood actors, and everything. They acted. Some of them, one of them came from Hungary. One of them came from Britain. One of them from America. Mr. Howard. And many of them, you watch the pictures and see those things yourself. Then ask yourself, these pictures you hang on your place, your house, you venerate them. What is the difference? Wise up. Let's know that all this is formulated this thing to play on our mindset. Those people that acted those movies acted it based on the mindset of people, because in Nollywood, what they are acting is what is in people's mind. So they want to play on your intelligence and your imagination to give you what you want, because they are looking for what you like, and you pay to watch them. Watch this video and tell me your mind, as in what you have to say after watching this movie. Thank you. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. In fact, I don't know who be the original Jesus. Watch this video and you tell me who be original Jesus. Thank you. 10 actors who have played Jesus Christ in movies. Number 1. Robert Powell. Played Jesus in the TV miniseries Jesus of Nazareth 1977. Number 2. Jim Caviezel played Jesus in The Passion of the Christ 2004. Number 3. Diogo Morgado played Jesus in Son of God 2014. Number 4. Ted Neely played Jesus in Jesus Christ Superstar 1973. Number 5. Max von Sydow played Jesus in The Greatest Story Ever Told 1965. Number 6. Brian Deacon. Jesus 1979. Number 7. Jeremy Sisto. Jesus 1999. Number 8. Eoin Macken. Killing Jesus 2015. Number 9. Michael York. Jesus of Nazareth 1977. Number 10. Donald Sutherland. The Last Temptation of Christ 1988. As you don't watch this video finish, do me a favor. You see that picture of Jesus where you hang for your house, where they pray to, where they kiss, where they go bow, where they go kneel to, say na your Jesus. Whether that picture where you hang for your house, whether you go see the actor here. It's just like when somebody go carry, or a white man go carry picture of Peter Edochie, go hang for a house, say na Jesus. Now what you una do? Una don't see say all these people na actors. Why you not go hang your papa, your mama, your brother's picture for your house and they pray to that to your father, your mother? We don't buy. Now actors where they their country, some of them don't even buy. Those actors, some of the actors don't buy. But their pictures there your house. You they worship you. You they call them, they pray to them, to the actor, make you answer you. Africans who do us like this, make una open una head, open una brain, open una eyes. Open them. Shebi you don't see say all these people are actors. But my fellow African don't carry their picture hang for house. They pray to the picture, to the actors. Why not carry Peter Edochie picture, hang them there, they pray to that man? As far at least that one gets your blood, that one gets your language, that one resemble you. Now another actor, where they in village, where they in country, now you they pray to. I hope say you see your Jesus here. I hope say your Jesus day here. Daranderi. Erigogi. Erigogi.
ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o ọmaka obi dị onye o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye nwa o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye nwa o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye udo ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye udo ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka Chukwu okike pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa anyị bụ ụmụ gị na-ekene gị ugbo ekene ka anyị bụ wee bịa n'iru gị n'ụbọchị taa ka anyị kene gị maka ihe ọma niile ị na-eme n'ime ndụ anyị anyị na-ekene gị maka nwa nke ị nyere anyị na-ekene gị maka ogologo ndụ ya na arụ isi ike anyị na-ekene gị maka nchekwa na arụ ịdị mma Chukwu nara ekene izuru keme ekene ka m jiri bịa o Chukwu na-enye ike o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka o ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka Eze-Ana Ugochitubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochitubelu onye ọma anyị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochitubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochitubelu onye ọma anyị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa cha-cha
eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye anyị front and back ndị ochie anyị front and back Fathers kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu ụka abịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwa n'oge awa nke eziokwu oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ ifite na-anọ n'isi oche n'ụbọchị tata maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ Eziokwu TV kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ ifite abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja ọdịnala Restoration Evangelical Mission bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ Igbo spirituality part 1. Igbo spirituality part 1 nke bụ kedu ihe bụ usoro okpukpere ndị Igbo ya na ụmụ Afrịka ọnya ka anyị ji bịa mana bifo anyị gaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Juun na-aga n'iru ị ka nwere ike iso na ya bụ aja nwekwara ike iso na ya bụ aja ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum maka na ike Chukwu zuru ebe niile kedu ihe anyị na-eme na ya bụ aja aja mbụ n'elu aja ịpụta ihe aja esigoro na ebu n'imirikite ndị mmadụ elu anyị anaghị esho ihu ọrụ maọbụ na soshal midia maọbụ testimonies. You know why? Ọ bụrụ ihe anyị ji maka ịbịa mana I can tell you na ike dị na aja a na-achụ n'Igbo maka na Igbo bụ ike. Ihe ọzọ nchọrọ ka nkọwala gị bụ na ọ bụrụ na ịchọrọ iso na ya bụ aja bụ ịchatị m na WhatsApp forward ya token donation to the account number chatzie m gị na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya 3 prayer request debe n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi n'isi ụtụtụ a ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị nke ọnwa Juun a. Then ụbọchị ikpeazụ anyị jee na mmiri nke ọnwa eje na mmiri chụọ aja n'afa mmadụ dum gbagoteze na temple chụọ aja to entities of powers n'afa mmadụ dum. Then anyị gazie n'ebe nchụaja gbuo ebubo emesara aka nwanne chụba aja maka na ike dị na aja a na-achụ n'Igbo maka na Igbo bụ ike. Now ọ bụrụ na ị chọrọ isonye na aja ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi ị ya anụ taa send them message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672 ma ọ bụ 0813 8243871 0813 8243871 ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Ihe a chọrọ ka anyị kọwala gị Igbo spirituality. Kedu ihe bụ Igbo spirituality? Igbo spirituality bụ ọdịnala, and I can tell you na ọdịnala dị nsọ. O nwere ihe dị iche na ọdịnala ya na omenala. Anwụra ngwọ na nkwụ na-abịa na mma akọwara ya odo anya maka na what you don't know is only a mystery to you and not to all. Gịnị bụ omenala?
omenala bụ etu ndị si eme na befa. Omenala differentiated from one community to another. Ihe ndị na-eri ka ndị na-asụ. Anyị na-asụ na omenala ndị dịrị ndị. Yes, omenala bụ ihe mmadụ ji aka ya, obodo ọbụla ji aka ha, the leaders of the community ji aka ha formulate n'onwe ha. Si na ihe a bụ ihe jikọrọ ha. Ọ bụrụ etu ndị si eme. Ka mmalụ ga-atụ. N'obodo anyị, o nwere otu dị iche iche ndị ọdịnala nọ. Nke nsogbu nọ n'ime a na-akpọ otu ọdịnala. Otu a bụ otu friends ọnụ ka club. Okay, ka m werekwa club nọ ya wee mmalụ ga-atụ. Ọmụmụ Egbungu Friends Club. Ihe abụọ anyị nwaji aka anyị mere onwe anyị constitution. Anyị nwaji aka anyị mere onwe anyị ha na-akpọ ide agbata. Ide agbata bụ na ewere ebe member of the club, a ga-agụrụ gị nsọ. Ofu n'ime nsọ ya bụ nwaanyị n'ime ejekwa nwunye onye club ibe gị. N'ime afọ ihe ọma na-abịa n'onye nke gị, onye club gị je gbachie. All those things, ịghọtara ya? Ihe abụ ihe anyị nwaji aka anyị zukọta wee si na-etu a ka anyị ga-esi na-eme na club anyị. Anyị gosịkwazie ihe ọ ga-abụ ime ịmara ịda iwu. Ịghọtara ya? Ihe niile abụ ihe anyị ji aka ha bịa ọnya ka a na-akpọ omenala etu ndị si eme na befa. So omenala nwere ike ghara ịdị perfect. Iji maatụ, agwara m ụnụ na ihe m nwere ogo ji wee si Chukwu okike na m chọrọ ịwụ the oldest man na my own village. You know why? Achọrọ m ịwụ the oldest okenye. Because no nwere ihe m chọrọ ka m chenjie constitutional wise, as in traditional wise, a na-eme na be anyị bụ omenala. Nwa na onwe m personally, I'm happy with. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa ka m kọwara gị ihe bụ omenala. Na be anyị, ọ na-abụ ọ bụrụ na nwaanyị n'ala Igbo, nwaanyị nụọ di jee na be di ya. Ana m agwa gị etu omenala be anyị si dị. Nwaanyị nụọ di jee na be di ya, o ruo ebe ahụ ọ bụrụ na ọ mụrụ nwaanyị na ọ mụtara nwoke, definitely onye ori egbe ga na-anọ one side na-awụ m up, maybe uncle ma ọ bụ brother to her husband. Ihe ọ pụtara na etu esi eme n'ala Igbo na ọ bụrụ na ọ mụtara nwa nwoke, ụmụ ya ndị nwaanyị nụcha di, nwaanyị nwụọ, onye ori ebe abịa. Ịghọtara ya? O nwere ike ọ bụghị husband brother, mụnwa wee kwuo na ọ dị wrong. Ị na-ege ntị? Ihe m kwuru ji wee kwuo na ọ dị wrong bụ eziokwu na sorry, eziokwu n'ụwa kịta na ọ bụrụ mgbe gboo, mgbe ezi dị n'okwu ụkwa, nwaanyị bịara ije edi adịghị ekwekarị ka ụdị ihe a mee. Nwaanyị bịa ije edi, ọ bụrụ na ọ bịara mụọ nwoke nwaanyị na ọ mụtara nwoke, o nwere ike ịnụta nwaanyị ibie n'afa di ya. Etu esi eme ihe bụ na ọ ga-edu ofu onye nwanna di ya wee jee nụọ nwaanyị. Ọ nwoke ahụ otu ka a ga-epresent dịka di, mana onye ga-eweta ego a ga-eme bụ nwaanyị anwa na-anụta ya n'afa di ya. Ịma na nwa ọbụla nwa a mụtasịrị, nwaanyị ahụ anụtara mụtara wụ n'afa di ya. Ịghọtara ya? Nke a ihe ụfọdụ ji eme etu a bụ ka ha wee dị sure na di ya na ngwurube di ya nwere nwa nwoke ga-enwe ike ịzọdo obi zọdo na be di ya. Mana abịaziela ụka na-adị, ọtụtụ ndị mmadụ adịghị emezi ụdị ihe dị etu a. Na ndị ọ nwekwara ihe ndị Igbo na-eme a na-akpọ ịhachi nwaanyị. O nwere nwoke ya abịa mụọ ọsọ nwaanyị mụtara nwoke, ọsị ofu adị ya nwaanyị ma ofu nwa ya nwaanyị, nne n'ime ejeji. Na ihe a ga-eme bụ na ọkpọ obodo, ọ ga-akpọ ụmụnne ya, ọ bụrụ ihe a na-eme na nzuzo. Ọ kpọọ ụmụnne ya, o bute mmanya ma ọjị ma etu esi eme ya, wee gwa ha na taa going forward na Ifeyi nwa ga-anọzi n'obi ya dịka nwa nwoke. O nwere ka esi eme ya bụ mmemme, o mesịa ya Ifeyi nwa ama anụ di, Ifeyi nwa ga-anọ na ngwuru then na-amụta nwa nwoke niile ọ mụtara ga-anọchikwa n'afa nna ya. O nwere onye ga-eri ebe ya. Ị na-ege ntị? Ihe niile abụ culture, omenala ndị. Now mana abịaziri kịta na etu ụwa siri kịta na-emekarịzi ụmụ ihe ndị a. So mana ihe mụnwa na onwe chọrọ my concern ndị a bụ na ọ bụrụ na nwaanyị bịara n'ọdị ya na di ebi ọfụma, ọ mụọ nwa nwaanyị, ihe mụnwa kwuru bụ na ama achụpụ ya. Ịghọtara ya? Na kịta azụ ọ na-awụ ụfọdụ nwaanyị akpagbube nwaanyị dị etu a. Anyị tara nwaanyị a nwere ego jekwube ndị human rights lawyers ka eje kpewere ikpe na court. Ịghọtara ya? Maka ihi na mana nwaanyị ya emewetu a nwaanyị nwere ego, nwaanyị jere akwụkwọ nwee ike ikere m wee modern rights. Mana achọrọ m ka emebie ya turu ọdịnala wee. Ọdịnala wee bụ na
na ọ bụrụ na nwaanyị ọbụla ekwucha ya isudo ọfụ na asị okenye obodo kwuo na from today going forward nwaanyị ọbụla ya na di ebiri ọfụma ọmụọ nwa nwaanyị onye ọbụla ejekwana je disturb nwaanyị anwa na property di ya even nwaanyị anwa bicha ndị nwụrụ as long as ihe nchọrọ iche nje ebe a bụrụ as long as ụmụ nwaanyị anwa nwoke anwa nwụrụ anwụ mụtara ụmụ nwaanyị as long as ha niile ka dị ndụ ha ga na-eyabe eri oke nnafa ọsọ ya bụgo na ha nụrụ di kedu ka ị ga-esi wee justify ya eneghị anya nwoke nwere 4 dekin na awada ọmụọ nwa nwaanyị nwụtọrọ nwoke bichaa ndị ya nwụrụ ụnụ abịa ka ụnụ bịa chansị ya nwunye ya gịnụ na nwunye ya na-anọ o nwere ike ụmụ ya anyị na-anụsigo di nwaanyị nwere ike nwụkwụzie ndị ọnkụ ejezowa 4 dekin in the sense na nwaanyị na efe anyị nwanne ha nwoke amụtọrọ nwoke. Who does that? Ihe m nwakwuru bụ na nwoke ọbụla na-eme ọfụma wee nwee ego wee nwee ezinụlọ ihe mere o ji wee mee ọfụma wee nwee those property anwụrụ n'azụ ọwụ because of na nwunye ya nyere peace of mind. Ụmụ ọ mụtakwuru amụta sokwa ekpere daadị ya ekpere maka na nwoke a na-eje ahịa ụmụazị ya asị daadị ahịa ọma wetakwara anyị biskit so ụmụazị ya sokwa ekpere kedụzi ka ọ ga-esi na nwoke a kpachara akụ na ụba wee nawachu ịbịazie chụsa nwaanyị chụsa ụmụazị sokwa wee contribute in one way or the other maka nna ha ịkpata ego. In fact, if na nwaanyị nyegodo nwaanyị eso kpata ego mana o nyere di ya peace of mind na-atụ ya alụ also contribute na that money. So ọ dị very wrong ịpụta si na ọ mụtara nwoke maka ihie ịchụpụ ya ọ bụgo na ụmụ ya ndị nwaanyị a nụsiri di mgbasokwu na ọ bụrụ o mee process na nna ya nwee 4 dekin o jee nuo onye na-agba keke ma onye na-agba ọkada enwere anything. Now agụ a na-agụ ya na be die ware nna ya nwere 4 dekin ofu ọnkụ onye na-eri ego 4 dekin ọ dị wrong. Ihe m nwakwuru bụ na onye ọbụla wee onye ori egbe ma ọ bụ ọnkụ ga-anọ one side until nwaanyị anwa nwụrụ until ụmụ ya niile anwa ndị nwaanyị niile anụrụbe di bụ ụmụazị nwoke a na-ekwu maka ya mụtara ha niile anwụrụ. Ọ bụrụ na ha nwụrụ ori egbe so n'ọkọ ọ bụrụ na ha jere be di ha ga-esi na be di ha anwa bịa na-ewere akụ nna ha ọhịa m nwakwu ịghọtara ya anaba anyị meche juwe olesi na ịgbagọta to some certain maybe bụrụ the eldest man ikwucha anyị tiri ya ụfọdụ onye ọbụla mere etu a na gbuo ya onye ọbụla acha n'ụzọ ịghọtara ya the mbụ na na-ekwesịrị iji constitutionally wee ana ọdịnala wee chenjie ya so that o nwere onye ọbụla agha anwa ọ bụrụ na nwanne gị nwoke rụtara ụlọ nwee ezinụlọ ọ bụrụ na ọ nwụrụ ha bụgoro maka onye nwee 4 dekin ọ bụrụ na ọ nọrọzi ndụ ụmụ ya ndị nwaanyị anụsigo di ha ga-esi na be di ha bịa na-egburu plantain dị be nna ha ga-esi na be di ha bịa na-ewere ihe ana o nwere ike ọ bụrụ na nwoke nwere ọgbọrọ ma na nwoke nwere ugolo ha nwere right isi be nna ha bịa na-ewere ihe dị na be nna ya. Ọ bụrụ ọzọ ọ bụrụ na nna ya nwere ugolo nwee ọgbọrọ ihe ndị a na-amịtacha ego esi ya nọ na be di ya aga ọgwụgwụ ya gịwa bụ ọnkụ eji ebe a je na-efe ọgbọrọ je na-efe ugolo eji ọjị ekwu isi anụ nwaanyị ka ọ bụ who does that? Ịghọtara ya? So ihe ndị ahụ ihe nchọrọ ichenji ịmana ihe abụ omenala ndị ọkwa ịma na ọ bụrụ etu ndị a si eme ka ndị a si eme at least ndị ofe mmanụ na-ekenye nwaanyị properties ọkwa ị nwere idea. Gịnị ka m na-ekwu ihe a nkọwalụ kịta bụ ka m wee kọwalụ gị ihe bụ omenala etu ndị si eme ihe a nkọwalụ kịta nwere ike ọ bụrụ etu ndị Enugu si eme ma ọ bụrụ etu ndị Abịa si eme even na ịbatakwuo na-abịa enwere ike ndị a na-eme nka ndị a na-eme nka ihe a bụ etu obodo si kwenu na ha esi na-eme nke ha. So ịghọtaghị ihe bụ omenala abịa na nwaanyị yes ọ bụrụ na nwaanyị ije na ndị neighboring town anyị ka anyị were ha maatụ ndị ọzọ obodo esogo nduga my cousin brother oje nụọ nwaanyị ebe anwa mgbe ahụ ọ nụrụ nwaanyị bụ na 90s mgbe ahụ ọ nụrụ nwaanyị ahụ anyị ji baro bute ji tubers of yam the 100 etiri na wibaro mana abịa na be anyị wọ rift anyị dị eme ị na-ege ntị odo a friend m nwe onye ọzọ bụrụ si na ha emeghị na anọ with 50 tubers of yam mana adịghị eme na rift ịghọtara ya. So ihe a bụ omenala ndị mana ihe bụ Igbo spirituality bụ ọdịnala wụ those ihe Igbo na-eme bụ ọkpụtọrọkpụ etu esi eme ebe a ka esi eme ebe ọzọ ka mmalụ ga-atụ na Igbo spirituality ọdịnala Igbo kwenyelụ na o nwere ha na-akpọ nsọ ana ịghọtara ya
ọdịnala Igbo spirituality kwenyere ya n'ebe niile. As long as Igbo dị concern. Igbo dị concern wụ na one na enwere ihe a na-akpọ alụ in Igbo spirituality. Yes, abominable act. Abominable act in Igbo spirituality gụnyere na nwanne ama nnata nwanne ya. Ọ bụ alụ n'ala Igbo obodo ọsọ gị jee. Ọ bụ alụ n'ala Igbo na nna enwere ike idina nwunye ya nwaanyị. Ọ bụ alụ n'ala Igbo. Ọ bụ n'ala Igbo bụ na nwoke ọ bụrụ na ị chọrọ iduru nwa mmadụ na ị chọrọ ịnụ ya, ị ga mee the needful. Ị ga-anụrịrị nwaanyị. Ọ bụrụ na ịnọkọta nnọọ etu iduru nwa mmadụ. Ịghọtago? Ọ na-amụrụ gị nwa. Ọdịnala Igbo a sọpọtụrụ ya. So ọdịnala nwere ihe ndị bụ nsọ na ọdịnala Igbo. Nwee ihe ndị bụ na-etu a ka esi eme ya na ihe agba alụ ga-eme ya. Igbo spirituality kwenyere na enwere ihe bụ Igbo spirituality nke mbụgolo bụ ga-egbu n'ọchụ. Igbo spirituality na-propagate holiness, high moral value. Ịgwọ ọgwụ abụrụ Igbo spirituality. O nwere mistake nchọ ka m correct ya ndị mmadụ ka ha ghọta. Ifuru dibia abụrụ representative of Igbo spirituality. Yes, onye dibia bụ onye na-anọrụ onwe ya n'aka ọrụ ya na ọgbụgbọ oku ya na profession ya. Ịma ihe dibia bụ? Dibia na ọdụ ka medical doctor nọ n'ụlọ ọgwụ ya. Either na-eme mma ma ọ bụ na-eme njọ nke o metara dị n'ụlọ ọgwụ ya. Ịghọtara ya? Etu aka dibia dị. Dibia abụrụ onye nwa bụ the custodian of Igbo spirituality. Ị nwere ike ịhụ na ị nwere idea. So na dibia nọ na-agwọ ọgwụ, na-agwọ oke ite, na-agwọ enye ule, na-egbusi ndị mmadụ. Ihe o metara ọ dị n'isi ya, ọ bụrụ ọdịnala Igbo sendịrị ya. Ị na-ege ntị? Ka m kọwalụ gị etu Igbo spirituality si wee nwe hierarchy. Dibia anyị sọrọ ọdịnala ya. Ka m weregoro obodo gị gbaalụ gị atụ. Ị bịa n'obodo, enwere ndị bụ elders, enwere onye nwe obi na onye agba obi unu. Ịghọtara ya? Enwere ndị ichie, enwere ndị nze, enwere ndị ọzọ. All ndị a niile bụ leaders of that community. Ọ bụrụ dibia. Dibia bụ onye n'ọrụ onwe na-eme spirituality ya. Na m na-akọwala gị ihe a, dị m akọwala gị ihe a dịka dibia. Dibia simple means profession mmadụ choose. Ịghọtara ya? Mana Igbo spirituality bụ the etu obodo si eme ọkpụtọrọkpụ. So I'm akọwala gị ọdịnala Igbo based on my personality and my rank n'obodo. Because na m chiri ọzọ Eze-Ana. So anọ m the opportunity, enwere m the authority ịkọwa oge ọtụtụ ihe gbasara ọdịnala Igbo. Maka na ọ bụrụ na abịa n'obodo na-agụ ndị ga-abụ ndị eji okwu ha agba izu na ndị na-eme ka udo dị n'obodo, ihe agụnye ndị nze na ọzọ. Ọha ka obodo ma. So dibia bụrụ profession n'ọrụ onwe. So ọ bụrụzi onwe dibia mere mpụ ma ọ bụ gbuo mmadụ esi na Igbo ya ọdịnala. Ịghọtara ihe na-ekwu? Yes. So ọ bụrụ na dibia mee ihe ọjọọ si na dibia mere ihe ọjọọ. Ịghọtara ya? Etu onye isi abụ onwe dọkịta mere ihe ọjọọ si na dọkịta mere ihe ọjọọ. So ọ bụrụ na dọkịta mee ihe ọjọọ ebughị dọkịta isi na Kristian maka na ọ na-eje ụka. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwu na dibia. So ihe na-achịkwa dibia abụrụ onye abụ ọnụ na-ekwuru ọdịnala. Ịma ọnụ onwe ndị dibia na-eje ụka. Inwebara idea. Ịma ọnụ onwere ndị dibia mana ha nọ n'ọkọt grupu dị iche iche, ọ bụrụ ezigbo onye ọdịnala. Ọ dị asọkwu nsọ. Ịma ọnụ onwere dibia nwere ike ịpụta nwunye mmadụ bakwa odina ya, ihe ọ bụla pụta anụ nsọ ọ na-egbukwu ma mmadụ. Ịma ọnụ onye abụrụ onye ọdịnala. So egere nwe ọdịnala onye ọdịnala bụ onye na-asọ nsọ. Maka na ọdịnala Igbo na-asọ nsọ. That is the key. So ihe na-achịkọwado gị bụ na ọdịnala Igbo does not support murder n'ụdị ọbụla. Kama na ndị ụka bịara wee bụọ ọdịnala Igbo ji na aja. Akụwago m ya ọdịnala Igbo does not support murder. Edotara m mgbe a na-akọla ya akụkọ ihe mere na be anyị. Enwere ụfọdụ ụmụnna anyị ndị gbara ihe a na-gbara ọsọ ọchụ. Gịnị ka ha ji gbaa ọsọ ọchụ? Bụ na ha jebele ebe ha jere ime ihe wee nwee esemokwu, wee nụwa ọgụ egbuo mmadụ, ha gbaa ọsọ. Ihe eji gbaa ọsọ ọchụ bụ na ha ma na implication dị na igbocha ya bụ ọchụ egburu, ọchụ mmadụ nọ na-adị egwu. So and mgbe gboo ahụ bụ na na-enwere many land
inweta land na-adị sorry, inweta land na-adị isi. So mgbe ahụ nwere ikere maka na ebe ahụ ebe onye fụrụ anụ setụlụọ ọdọ ọchịrị ka kịta ya bụ isi ka ịkwapụ na be gị n'igburu ọchụ ebe ka ị ya akwanye onye ya enye gị ana adrọsi. So ihe njikọba ihe a bụ na igosi the magnitude of ihe wụ na mmadụ gburu ọchụ fụọ nnukwu ihe ọjọọ ka ọ bụ n'ala Igbo. So kedu ihe na-achịkọwara ihe na-akọwara gị bụ na ọdịnala Igbo asọpọtụrụ ime ihe ọjọọ. Ọ bụrụ na ọ nwere onye ịma na mmadụ nwere ike na-eti mmọnwụ, onye na-eti mmọnwụ abụrụ na o representịrị ọdịnala Igbo. Ihe mmọnwụ ọ bụ ihe eji enwere aṅụrị. Mmadụ nwere ike jee daa ajụ ọgwụ o ji wee mee ọkanga, o ji wee mee odogwu, asị na mgbe ọ dị n'okorobịa na ọ na-eti ọkanga ma ọ na ọ na-eti ọkpọka. Mgbe ahụ ọ dị ezigbo ọgwụ ya bụ na ọ bata na ebe a na-eme mmemme ma ebe mmọnwụ na-agba ọ na-eme show n'ezie. O nwere ike ọ bụrụ na ọ gbachaa na akwacha ọ tụkwasị ofu osisi aka tụọ ya aka sị ya kpọnwụọ isi akpọnwụrụ. Ịpụta ebe ahụ ede ma otu dezi fụ na isi akpọnwụọla. Mgbe ọ sị ọgwụgwọ na ya agba aka ọ gbara aka dị ofu osisi dị ya nwere ụkwụ sọsasị everything. Ihe niile ahụ ihe o ji wee mere onwe ya odogwu. Ọ bụrụ ọdịnala si ya jee mee. Gịnị bụ ọdịnala? Onye ọdịnala bụ onye anwa na-atụ nzu na-awapụrụ ndị ichie ọjị kwụba aka ya ọtọ. Ọ bụrụ na ị kpọọ ya n'obodo na ana ị na-azụ abụrụ ana gị ọbịa ebe a ọ gwaghị ya n'ihu na ana ị na-azụ abụrụ nke gị. Okwuchi okwu okwuru abịa na-abịa. Onye ọdịnala abụ onye agha wọpụta ọ sị na ihe abụ nkenye na mmadụ ọ ma eje were ihe abụrụ nke ya. Onye agha na-asọ nsọ sị mba na ihe a na-anọ na-asị ya. Onye ọ bụ onye ọdịnala. So Igbo spirituality enwere ọkụ o ji wee tinye aka. Igbo spirituality bezikwara na ihe nwere ike ịkpọte commandment. Maka na Igbo spirituality ya agwa gị na ihe a ga-ejekwara je gburu ji mmadụ jee were mkpụrụ atụrụ mmadụ n'ọkwa ihe a na ọnwụkwa onye chọrọ iwe ihe si ya nwanne m doo ka m nwere nke ọsọ were iwere ọsọ ga-ewere iwere. So Igbo spirituality nwere high moral value. So mgbe a na-asọ nsọ a na ndị mmadụ na-edebe Igbo spirituality enwere high moral value. Mana kịta aza ejego bastardize ya everything. So bozi ọdịnala Igbo ji na aja. Oge nke ọdịnala Igbo ndị mmadụ na-efolo Igbo spirituality adịghị emenụ mpụnụ. Mmadụ a na-arọkọta je dị na-enwere ime ihe mana imere alụ. Mana kịta azụ nwere ihe were ya. So ụmụ ihe niile aka anyị na-ekwu na Igbo spirituality abụrụ arụ abụ. Igbo spirituality ebodo ji na aja. Etu esi abụọ nọkọta dọgụ eboye nnu ka e wee gbuo onye bụ nkịta. Ya bụ nkịta na-asụ ụsa. Mana etu a ka esi wee bịa akụwagoro m ndị mmadụ ihe dị n'ọdịnala Igbo. Abịara bọọdụ ọdịnala Igbo nnukwu ebubo dị iche iche. Boye ebubo dị iche iche n'ọdịnala Igbo na ọ bụrụ Chineke ka anyị na-efe na arụsị ka anyị na-ekpere. Eju onye a gịnị kpatara o ji ekwu etu anwa. Ọ sị na ọ na-awapụta n'ihu arụsị ebe a nwụọ. Wee jụọ ya bụ ọ bụrụ na iruo ịbata n'ụlọ ụka ịdị aba ahụ n'ọta gị. Ọ bụrụ na ijego kọt bifọ iruo n'ihu jọji ị na-abata na ihe na ebe jọji na-ekwu ihe ahụ. Ịdị akụkọ ndị National Assembly ọ bụrụ na ha zukọ mgbe ha na-eme screening ameghị ntabi imecha etu ịba awụọrọ ha. That does not mean na n'ihi na-efe ha. Ka ndị Yoruba na-ahụzachi ike na okenye amasara n'ala. That does not mean ife. Ịghọtara ya? Anyị kụwakwa sị na Igbo spirituality na ọ bụrụ na ị nwere opportunity ịfụ His Excellency weda ma ọ tọrọ ifusoro udo nwa na-ekwu okwu ifusoro udo na o nwere ihe na-achọ na gọọmenti house wee fusoro udo. Ị na-agwa ya okwu ị ga na-ebe down in respect. Ọ bụrụ na ị na-worship ya mana ị na-enye ihe ị na-akwanyere ugwu maka ihi na position ọ na-eme occupied at this moment as aka na-achị steeti. Ihe a bụrụ worship. Ihe bụ worship akụwago m ya ọtụtụ mgbe. Ihe bụ worship bụ ihe anwa ịfụrụ n'anya karịa Chukwu. Ihe anwa ịfụrụ n'anya ya bụ ọ bụrụ na Chukwu si egbu na mmadụ igbuo mmadụ maka ihe ya bụ ihe nya ka ị na-efe. Maka na ọnya ọ sịrị ihe ọ bụla ịfụrụ n'anya before onye don't worship another God before nyanwa. So onye nwere ihe ọ bụla ibubere ụzọ na-abụrụ nyanwa. So ọ bụrụ na n'ije nwere ike igbu mmadụ maka ihi ego ka ị na-efe. Na ọ bụrụ na ị nwere ike ije gbu mmadụ maka ihe na nwunye gị mara mma na ọka imetụ ya mma nwunye gị ka ị na-efe ị nwere idea.
ihe ọbụla ga-eme gị ka ime ihe ọjọọ ka i wee please that na ọhịa ka ị na-eme ya. So nke bụ eziokwu bụ na Igbo spirituality anyị anaghị efe Amadioha, anyị anaghị efe udo, anyị anaghị efe ogwu. Ihe anyị na-eme na anyị na-akwanyere ha ugwu maka na anyị ma nọ nda njelu nke Chukwu na-ebunyere anyị aka bụrụ anyị ya ebugara Chukwu. Onye abatara anyị ji akwanyere ugwu. Etu anyị isi akwanyere gọvanọ ugwu na ọ ya enyere gị aka nweta nke abụ nweta nke ọzọ. So anyị nwa na-akwanyere ugwu maka na anyị ma na Amadioha abụrụ Chukwu, anyị ma na udo ma ọ bụ las abụrụ Chukwu. Kama na anọ na Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa eweziga ike, o nwere eni ọtọ ọbụla ga-adị ile, weda ma ọtọ ahụ idewe n'ụlọ ụka gị ma ọtọ ọbụla ama adị ile, maka na ọ na ike Chukwu ihe niile na-eme. Wee kọwara wee gwa gị ihe kwuru na akwụkwọ Jenesis ebe e kwuru na ebe ọ gwara ụmụ Israel ha mee the Ark of Covenant. Ark of Covenant bụ ihe ọ na-abụ ha bụrụ ya, gwa ha na-asị kpọọ tu chorob, sị kpọọ ụmụ mmụọ, sị kpọọ ihe ọkpụkpụ na-abụ oke na nwunye tinye n'ime data igbe ọgbụgba ndụ. Ha tinye the 10 commandments, gwacha ihe ha eti akwụkwọ n'ime igbe ọgbụgba ndụ ahụ, ha jewe ọgụ ha eburu ya. Igbe ọgbụgba ndụ abụrụ Chukwu, mana Chukwu oge na-abịa kpọkasị ụkwụ na igbe ọgbụgba ndụ ahụ wee radiate ike wee nwee mmeri. Ịghọtara ya? So ihe na-achịkọwara gị na ike Chukwu ọdịnala Igbo adara efe those altars. Ịkpọrọ ya Amadioha, ịkpọrọ udo, ịkpọrọ ya ndị mmiri, ọ bụrụ no. Mana anyị ma na ike Chukwu ebuka. Na ike Chukwu, no human being can withstand the vibration of God's power. No human. Even mgbe a na-ekwu na Genesis, ya kwuru na David enwere na Moses enwere ike iwelite isi na o were akwa kọva isi. So the radiation anyị ekwedo ka ịfụ Chukwu okike apụrụ. Nchere Chukwu okike bụ onye isi ala nọ na Abuja. Onye abụ dị unmovable mover. Ike Chukwu okike, onwere no human being can withstand the power of God. Even common obere ụmụ mmụọ ka ọ ga-abụ isi ebuo gị. Ịnụbara akụkọ onye ndị zuru mmụọ, o zuo mmụọ isi ebuo ya, o nwere ike ọ daa ọya days ọ ma ekwu okwu. Iri abịa mewa appeasement niile mgbe o ji nwetazi onwe after some days bidozi ikwu okwu ọkọrọ ụnụ ihe yara ijecha. Nche na ụmụ mmụọ, ọ bụgoro ọdịnarị ụmụ mmụọ, nche na ọ dị izi efu ya ihe nwetawa onwe gị. Ka iche na pictures ndị a na-ese ndị a bụrụ ụmụ mmụọ kedị ya ya ahụ imagination of the painter serienu dimenu mmụọ efu mmụọ anyị ya ma ebe fon gị dị nke isi ya ese ọ ihe a na-ese kasị na social media isere efuru mmụọ ihe a bụrụ mameds ka a na-ese. O nwere ka ị ga-esefu mmụọ chọta ebe fon gị dị ka nke wụ mmụọ afụzesi nwa gị see m bụrụ ife adụrụ. So Chukwu okike pụrụ ime ihe niile, ọdịnala Igbo abụrụ arụsị ka anyị na-efe. N'ike Chukwu ka ngwa nwa ntịrị mara, o nwere ụbọchị mmara atụ a wee kọwara ndị mmadụ ihe a ga-eji kọwara gị ike Chukwu. Wee sị gị na o nwere nepa polu, nepa nnukwute giant mask, kpọọ ya mask, na-ebu nnukwute ibe ị ga na-afụ n'ime ọhịa na ị na-eme travel from state to state. Ọ na-agba nnukwute dị mkpa. Ịbụrụ onye Oraifite ya afịa na Oraifite na ọ bụrụ na ị na-asa ebe o si ga abụ ọba. Ọ bụrụ na ị ga-ebe anyị afụ dat nnukwute polu a na-akpọ ya power source. O nwere onye ọbụla nwere ike try ije that side ọkụ egbuo straight. Ịghọtara ya? A na-akpọ ya power source. Polu ahụ ọkụ ọbụla si na polu ahụ ime ebe ọ na-eje wụ na ihe a na-akpọ NEPA substation na big stations NEPA nwere. Ọkụ si na ya bịa ebe ọkụ si na ya na-eje ewu na o nwere ihe a na-akpọ big transmitter. Ọ bụ ọkwa transformer dị na street unu mba. Nke a na-agwa gị na adị very giant. Ije na NEPA substation ya afịa ọkụ si na nke nnukwu waya abịa ọbana ya o butuo ya obere nwa o butucha ya obere ahụ ọkụ ahụ wee sikwa na nke a wee banye na nke a na-akpọ high tension. Ma nke a na-akpọ high tension, nke a na-akpọ high tension bụ nke a na-adị ịtọ si n'ihu ya adị gafe na-adị n'enu na-adị ịtọ ka a na-akpọ high tension. Itinye aka ebe ọkụ egbuo straight. Ịdọrọ ọkụ na ya sị ka idebe na be gị ihe ile na be gị abụọ. Ị na-ege ntị? Nke ahụ adịkwa ịta ahụ ya eburukwa data ọkụ high tension a wee jee n'ebe a na-akpọ transformer. Ọ banye na transformer ebutukwu ya again wee bazie na nke a na-akpọ low tension, nke a na-adị waya nọ na-aga n'ihu be gị isi na ya tapụrụ ọkụ. Oge anyị ebutukwana ya ebutuzie to the level ị nwere ike ịtapụ ya wee baa na be gị. Etu a ka ike Chukwu dị. Ike Chukwu power source.
He cannot tap direct from Ikechukwu. Who are you? He cannot withstand it because God is divine, while we are just human beings, spirits. So we cannot withstand the divine power of God Almighty. So here the message will those altars where dilute we ike. Kike we wike ebatute. Obadosi okwu na ụmụ altars nda. Ebodi amadi okwu amadi oha, ebodi okwu udo, ebodi okwu olas. Obadosi okwu ebe we no ebe a we na agosi ndị no ebe a na-ezi ndị ozi. The same thing aka various altars dị ebe ọbụla na temple dị iche iche na-alụ. Ịghọtara ya? Gị nwa na onwe gị na-akpọ oku Chukwu okike maalụ. Na nọ n'ihu ụlasị, ama na ụlasị abụrụ Chukwu. Yes, ama na Chukwu ụlasị abụrụ Chukwu okike pụrụ ime ihe niile, mana ụlasị bụ ọlta mmụọ mma gbakwuru wee sị ya biko nyere m aka na ịka mmadụ ihe na-eme na mmụọ na ihe nna ayọ bugara m ya n'ebe a ga-aza m ekpere. Ịghọtara ya? So maka ndị na-asị na anyị na-akpụ ihe ọkpụkpụ, jee na nọmbas, akwụkwọ nọmbas ụbọchị nkụzi gbasara ya, ebe ọ gwara ụmụ Izrel sị na ọ bụ na onye agwọtara ya na anya si Moses ya jee kpụọ ihe ọkpụkpụ, onye anaghị anya n'ihe ọkpụkpụ a na onye ahụ enwere onwe onye agwọtara. So ịfụna ya na Chukwu okike na onwe ya pamitiri sị kpụọ ihe ọkpụkpụ, mana ọ bụrụ na ihe ọkpụkpụ a ị na-ene ihe ọkpụkpụ ahụ anya, ọ bụrụ God, mana ị na-ene ihe ọkpụkpụ ahụ anya wee na-echeta ike Chukwu, wee na-echeta andị o jisi ha na-ekpụọ ya bụ na ịkpụọ ya ikweta na ị ga-ene ya anya because ihe ọ pụtara na ikwenyere na idebe iwu Chukwu, na ikwenyere n'ozi Chukwu ji Moses wee lụọ. So na ikwenyere na onye ahụ o ji wee kwarụ ngwa ọrụ. So mgbe ahụ ị na-edata ihe ọkpụkpụ agwọ ahụ akpụrụ akpụ anya with faith, you will be healed. So ọ bụrụ na na-enwere ihe akpụrụ akpụ ma ọ bụ ihe atụrụ atụ, if you have faith na site na ike Chukwu na ihe a akpụrụ akpụ ga-enyere gị aka solve your problem, so be it. Ọ bụrụ nya bụ ife. So akụwagoro gị ihe bụ ife. So ọdịnala Igbo does not support evil. Igbo spirituality, onye na-agwọ ọgwụ na-agwọrọ onwe. Ịgwọ ọgwụ na ọdụ ka onye na-eje ụka, mana o ji ebe otu nzuzo, o ji na-eme mpụ na ọtọ nọ biocultic distance ka o wee bụ na o nwetara ego. Ihe a gbasara ya, ọ bụrụ ndị ụka sendịrị ya. Ị na-ege ntị? Etu a ka ọ dị na ọdịnala Igbo. Ọdịnala Igbo sịrị gị na-awapụrụ chi gị ọjị, na-awapụrụ ndị ichie ọjị, na-emede ezumezu, na-emede akwari dị na be nna gị. Ọdịnala Igbo asụrụ gị jee gwọọ ọgwụ. So onye na-agwọ ọgwụ na-agwọrọ onwe ya. So ihe na-achọ ka nkọwa bụ ka m separate ya ọka from ata, ka ị mara ihe ọdịnala Igbo kwuru, so that ọ bụzie na gị nwere onwe gị chọziri ije gwọrọ onwe gị ọgwụ aka dị onye mma ofinye n'isi, ka ị ghara isi na ọdịnala Igbo sendịrị. Ọdịnala Igbo esendịrị gị. Ihe ọdịnala Igbo gwara gị bụ kwụba aka gị ọtọ, jide ọfọ, jide ogo, jide eziokwu, jide ikpe nkwụmọtọ. Ọnya wa ọdịnala Igbo. Ọdịnala Igbo gwa gị gị lụta ndị ichie, gị lụta nna gị fa, wapụrụ ndị ichie ọjị, wadụpụrụ ụmụ mmụọ ọjị. Ihe awọdụ ihe ọdịnala Igbo gwara gị. Ọdịnala Igbo asọrọ gị ji egbuo mmadụ ka iwe ọsọrọ gị ji egwu oke ite, ọsọrọ gị ji egwu oke ibu. So ị na-eme ihe ndị a, ị mara ị na-emere onwe gị. Ihe dị chọ ka nkọwa ihe ọfụma ahụ ka unu ghọta ihe bụ ọdịnala Igbo. Na ọdịnala Igbo esendịrị ndị na-eme ihe ọjọọ. Ọdịnala Igbo bụrụ spirituality n'ọrụ onwe ya, na-agwa gị gị jidekwa ọfọ, jide ogu. Gị na-ewe ọfọ na ogu, jide truth and justice. Ọnya bụ ọfọ na ogu. So ọnya bụ ihe ọdịnala Igbo na-preach. Ịghọtara ya? So ka onye ji wee kọwa nkọwa taa bụ ka ị ghara ịnọkịta bụ ọdịnala Igbo ji na aja. Onwe onye na-eme ọdịnala na-eme mpụ na ọtọ nọ, onye a na-emere onwe. Ọ bụrụ ọdịnala Igbo si ya ji eme. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ ụbọchị anyị ga-akụzi agba nke bụ anyị ga-akụwara so many other things ị kwesịrị ịma gbasara ọdịnala Igbo. Mana ka anyị kwụsị ebe a taa na agba nke mbụ. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ịnụta, yes, ma ọ bụ na ị nwere ajụjụ ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa biri ebi, send elu message na WhatsApp 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwa egburu ji eji wee chụ aja, na-emechaa na ọ ga-ekwu ome. Udo dịrị unu, ka emesịa.
Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Mwachukwu Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nibo, precisely. Okay, to start with, I would say thank you for using that word, beautiful. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed them. I happen to be one of the 3 executive directors in Framework Architecture. Framework Architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay, Framework Architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors, and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environments associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay, to reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. I mean, any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070 64 65 24 51. I repeat, 070 64 65 24 51. Or you can also contact us through our email address, frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you.
eze nwanyị ihe ji na nchabu. Inugo maka eze nwanyị ihe ji na nchabu. Arụsị eze nwanyị ihe ji na nchabu. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnekwu. Eze nwanyị ihe ji na nchabu. Mmụọ karaka. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnekwu. Eze nwanyị ihe ji na nchabu. Yeah, good morning, viewers all over the world. My names are Ogbuefi Eze-Ana Ugochi. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Eze-Ana, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo. Our altars, you know, Igbo spirituality, we have altars no kumodi chiche, like Okwedo, Okulasi, Okumodi chiche, even the same thing with the one that is in your village, you know, place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship, for him, he is not in support. So I'm here today to react to some of such comments. That look, world over, every spiritual movement, they're all reforming. Let me draw your attention to Catholic faith. There's what they call Vatican I. During Vatican I era, the priest, Manako Latin, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, Catholic they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. He face the altar, back people. Anytime they want to give blessing, like Dominus Vobiscum, he will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means Asekuya et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things. And the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with the other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India. Like modern temples.
So there was so many reforms. So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka and rest of them, many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard, because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix. Crucifix. Why the Anglican, interior of Anglican and Catholic look alike, right? But there is different, because in Anglican, you will only see a cross. You will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinana to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contesting, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your children and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things, and even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sect and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Godian religion. Look at it. You see it and watch the next video. You will see watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see everything. The environment is nice and very conducive, so that everybody will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Pụrụ Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs.
those worship songs, the only thing is that we recognize Chukwu. We don't recognize Jesus. That is a third difference. So, and if you look into inside our interior of place of worship, you will see our Nzu is there. Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because you will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, we still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day. You know the young man of you actually do it. And that's what I can do. That's what I want to do. I'm going to be baby. I said, Chineke, Zubu Yoma. Yoma de Guru Neke. Yoma de Guru Glory. Yoma de Guru Nafo. Yoma de Guru Napo. Yoma de Guru Nafo. This is the way about the Yoma de Guru. Yoma de Guru. Chineke Mene Yoma. Chineke Wala Rosso. Yoma be na cho Chineke Gozila. Chineke Gozili. Chineke Maguzu. Usu Yoma Yoma de Guru. Usu people of the Drake. Yoma be na cho Mama Chineke Bezuleke. Chineke Gozili. Chineke Merema. God bless you. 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 Chineke Merema. Chineke Wala was a person Abasa. Look at the fact of one and says, he can also know.
evidence. Say the feeling is permanent. I said you lie on life, so I don't need to do too much. Viewers all over the world, as you all know, my name is Eze-Ana. If you have been following me on my social media teachings and propagation, I made some lectures in the past that the white people, they never love us, and they will never start today to love us. Even in the religious houses, you will see them treating us like garbage, to show us that their claim love they are showing us is fake. What they are interested in us is what they will take from us. But genuine love, without fear of modern camera, knowing fully well that the international cameras are there taking them, they don't really care. How do you think that they will love us? I want you to watch this video and tell me what you think. That even in the religious house, they are treating us like this. Remember our own brother, Cardinal Eze, that's supposed to be at the seat of papacy. They push me away. Watch this video.